Igbo bụ Igbo ndị ọma njem ọnụ ekene m ọnụ nke onye chiri ya zere. Aka m bụkwa Nwaada Ginikachukwu. N'ụbọchị taa abịaghị m nkụzi. Enwere isiokwu m chọrọ ka anyị nebanye anya ya bụ okwu na-eri mmiri n'ahụ. Gịnị mere o ji abụ ịfụ nwa afọ Igbo sụọrịa Igbo o were oyibo saa gị ya? Mgbe ụfọdụ ga na-ene gị anya ka a ga-asị na enweghị ihe ịma. Ọ bụ ya mere iji wee sụwa Igbo, na ị gaghị ụlọ akwụkwọ, na ịgbajighị mkpịsị odee, nọọ ya mere iji wee na-asụ Igbo. Enwere nwa anyị na-abakọrọ n'ụgbọala n'ụbọchị taa mgbe m na-aga ọrụ. Nwa ahụ na nne ya so wee bata n'ime ya bụ ụgbọala. Nkata niile ha na-akpa bụ naanị Igbo ka ha na-asụ. Ya obi bụ sọ aṅụrị ka m nụrụ ka ha na-asụsụ Igbo. Anọkata ofu nwa agbọghọ nọ n'akụkụ wee sị nne ya, gịnị mere iji wee hapụ nwa gị ọ na-asụ sọnsọ Igbo? Ị maghị ọgba nọ n'ime ya kịta, nwa apụọ n'iro ọ ga-asatawukwa ọnụ ya. Ya bụ okwu wee gbaa m na ntị, m wee tụgharịa wee sị nwa agbọghọ ahụ, biko, asụsụ a nwa asụ kedu ihe dị njọ n'ime ya? Kamgbe anyị gbatara n'ime ụgbọala a, ndị mba ọzọ anyị na ha nọ n'ime ụgbọala a na-asụ asụsụ ha. Ndị Yoruba niile nọ n'ime ya bụ ụgbọala bụ asụsụ ha ka ha na-asụ. Eruzie na nke ndị Igbo, gị nwa bụ onye Igbo achalighị jụba mma mụrụ nwa ka ihe o ji hapụ nwa ya ka ọ na-asụ Igbo. Ọ sị m na mbụ na m amarọ na onye pụta na-asụ sọnsọ Igbo gịrị ama ka esi asụ oyibo na ọ pụtara na ọ maghị akwụkwọ. M wee jụọ mma si ya, biko, nwa gị a ọ na-agakwa ụlọ akwụkwọ? Ọ sị m nke tụziri m n'anya bụ na mgbe nwa bidoziri sụba oyibo, ịfụ ka oyibo si apụ ya n'ọnụ, obi bụrụ m sọ aṅụrị na onye na-asụ oyibo taa makwa ka esi asụ Igbo nke ọma. Ya mere ndị nne na nna anyị, ka anyị na-aka ahụ na-akụziri ụmụ anyị ka esi asụ Igbo. Ọ bụrụ na ị nọ obodo oyibo, maọbụ na ị bụ onye ọrụ oyibo, maọbụ na ị naghị enwe efe, biko, anyị ga-enyekwara gị aka ịkụziri ụmụ gị ka esi asụ Igbo nke ọma. Ịkpọtụrụ anyị, anyị ga-enyere gị aka kụziere, maka na anyị kwesịrị ka asụsụ Igbo a na-aga n'ihu ka ọ ghara ịnwụ anwụ. Nya Igbo ga-adị. Ka emesịa nụ.